The Vintage Beats. Anthony Okoli, Ukwachi n'aka. Owere kanye n'abata. Dr. C.N. Obiora, chairman anyị n'Owere. Mayor, chairman anyị n'Abakaliki. Ibu mkpụrụ obodo anyị nwere ndị chiri echichi. Igwe isi eze nwa People's Club of Nigeria. Chibu Mike Elkokwo Omenyili Nna Chibelogo of Nnewi. People's Club na anyị erikano. National Financial Secretary anyị na Orimili 1 n'Ọka. Chief LHE Ọnwụdiwe Kenneth Ọbanụ. N'ezie ya Osadebe onye ọma n'Ibuka. Ngozi ka Ọbagụ. Ezi oyima. SD, Eze Mudo. Best among equals. Chief Gabriel, Eze Anyika. ndị bụ nna FOAB. Ife na-eme nwaanyị anọ ya n'ozuru ezu nọ n'ụmụ nwaanyị Abaka nọ. Akụbezi edekene. TM ọnụnụ dị sọnụ.